nkịta dị ndụ ka agụ nwụrụ anwụ mma maka na ọ bụ mkpọmkpọ ndụ bụ ya ka mkpọmkpọ ọnwụ mma. Ntị adịkwa arịrị ejikpole nna kele mana ọ na-agba agba awụ nya ka arịrịa meziri o jirizie nwayọọ were mkpọrọ na-aga. Ọ bụghị na ọ naanị arịrịa kama nka so wee tinye aka. Oke birila afọ 70 na ụmụ ọbụ ọkabe. Etu ahụ nna kele si wee were nwayọọ na-aga n'afọ kele ofu o jiri ndị ebiri nna ya na-amara nna ya atụ. Ọ sị na ahụkwa akụkọ mkpọsi azọsụ ụkwụ n'ala ike ọkwa ebiri ụlọ ọkwa okori tọrọ gị atọ ọ bụ naghị ahụ ụkwụ si wee sie ike n'ala. Ị naghị ahụ ka ọ na-esi eji kapụta ezi ị na-aga sọnsọm ọ bụ ume ka ị kutere ị na-aga ka onye ga-afụ n'ikuku eburu ya nyere onwe gị aka ọsọ ga-emesịrị ihe ike ka ibe gị. Kele na-ekwu okwu nna ya gba nkịtị okwu ekwucha na ya sịa nwa m adịbụ ime etu a mbụ ọkwanụ arịrịa na onwe onye na-eji ọnụ ya akparịrị oku na onwe onye na-amafọ ya n'obodo a na ya adịbụ etu a. Kele na nna ya were pụọ tụ ahụ nna ya si aga n'afọ ya ụfụ oge ụfọdụ ọgbagha nna ya na-asị ya nwoke jisiwe n'ike zosiwe ụkwụ n'ala ike a ga-akwọ gị n'azụ ọ bụ naanị gị rịatara ihe ọ naghị enye nna ya obere ohere. Kele aghọtaghị mana o mechara aghọta. Mgbe ọ ghọtara bụ mgbe ahụ ndị niile o ji amara nna ha atụ nwụchara. Nna ya nọgbukọọ ha o lezi anya nwezi onye ọ ga-eji wee mara nna ya atụ. O wee mara na elewe osisi kpọrọ nkụ anya ọdịda nke dị ndụ abụrụ n'ukwu na ọ bụghị ahụ isi ike na ọba amara Chineke. O wee mara na mkpọmkpọ ndụ ka mkpọmkpọ ọnwụ mma. Bịa m ntị o nwere ndị ọ na-adịkasị kpọpụta onye nke ha nwụrụ anwụ ka ha nọ na-elele ha sịsọ n'anya. Ọ bụgịdị na ha na-ekwu okwu ọ bụgịdị na ha na-aga ije sịsa anya ha hụrụ anya na-emetụ ya aka ezorele ha. Ejile maka arịrịa tagbuo onye na-elekọta ọ dịbụ etu a na mbụ. Ọ bụghị ya mere onwe ya ntanta azịza ahụ chọrọ ịtụfu nwekwara n'uru ọ bara. Ntị adịkwa ya gazie.